Yeah. Now I want call my name so that you know where it is coming from. Yes. Hello. Yeah, Egbe. Na Egbe, na anọ m na kọmputa build na kemgbe ị na m time na. Enwekwa ego m ji hie ahụ. Na Egbe, gee ntị ka m kọwara gị, ụna ama onye unu kwurule ihe ahụ. O teele ndị kọmpanda chọrọ ka egbuo nwa ahụ. Nwa ahụ nwụrụ ọbara. So na-ekwesị nye unu 2 million naira. Ma nna ihe m hụrụ na room ya 20 naira ejikwana m na akpam nga unu chọọ unu ewere ya ịghọtara maka na nwa ahụ nwụrụ ọbara. Na ị ga-ama ya aka ntị na aka ntị gị were mma ma gbuo ya dị adị abụghị ọwa ozu ka ọ nna Egbe mụ ga-ahapụ n'ụlọ ahụ ike adịkwa m biko nga hụrụ m akpa ma ahụ ihe unu kwugharị ka ndị mmadụ echekwa ifat ekele dịrị Chineke aka hụrụ nwaanyị nye na ya ọrụ unu nye ya ọrụ ya siri unu kuwe ihe unu na-eku lee ma ọ ga-akpata ego maka na na o tige mkpu onye kwa ka ọ na-etiri mkpu enwere onye nyere ego dọsara ya ma ibe ya akpaghị ego n'ụwa ya nọrọ na-agbaraba nkụ ọ ga-ahịa isi ya ivunu otu ọ dị m n'obi sef ọ dịcha m ka ọ dịrị unu kunu banara nwoke m ji n'akpa ya na unu chego otu m ga-esi enye unu ke m ji n'akpa nga ori alaala enwekwe ka m na-enye o biko a ma esefu kredit mụ ihe siri ike ugbu a biko na ọ bụrụ nchọ gị ji mụ na-ejiri ya mee ọwụghị ile ekwurule bara uru enwere ndị na-ekwuru nọọsụ na osi Amerịka lọta anwụdara m osi Amerịka ndị mmụọ nna unu kwurule ihe ka nọ anọ ọjọọ unu kwurule njọ ahịa akwụnyeghị ya nri ọ chọka kemgbe esi ndị ga-enye ya nri unu ga-ata ahụhụ onye ahụ unu kwurule nwa emechi unu ihe nwa akwabalọkụ nwa okpukpe eme polisi akpara unu aka hapụkwa na ya lawa awụkwuru ọbara n'unu ga-egbu ya gbuo na unu gbuo ya biko na-ewetara m ụkwụ ya ma chọrọ ndị ritualist anyị ji agụọ ebe dị bọ ya abaghị uru ma ọ dị ndụ alis na ọnwụ ya elenu ma ọ ga-agba ego na-eji m ụlọ egwuregwu ọ ma akọtụkwa fọ na n'isi gị iwe onye ara ịmakwa onye gị na na-ekwu ịmakwa na mma pụrụ ile m mega bịawaghị ọ ma gara gị ya na ọnwa m kwunukwu ya ma aka m agara unu ije ọ nọọ maka unu kpọ nnọọ onye akpara ọkwa ihe m ji na-agwụ gwa ya na ya kpọ ole m na ebe akwara nta o ji biko o ji m ụgwọ unu jikwara unu enye ya biko na-alala na m biko unu kwuru ya ihe ọrụ nchọ gị ji mụ na-ejiri eme kụtara mmadụ na mụrụ na-ekwurule mmụọ ọtụ n'aka bad market kidnappers ụlọ ga-atala ụlọ amatala ihe unu amatakwala ihe ya onye ọbụla amatala ihe ibe ya ọwụ otu a ka ọ na-adị na-alala m biko ndị tipa na-agba aja na-erikeje na onye otu unu biko onye arụ unu mma ị ga-akpa echi na gbasara gị ọsọ gị kpọọ nwanne echi alala m